anya woto tekimego igbo niile jiburu igbo nawo anya woto tekimego igbo anyị jiburu igbo ibe mere igbo na nke ka mmebe nawo ejenje achịkwa afụta na-efenje nawo ejenje nawo ejenje achịkwa afụta na-efenje nawo ejenje anya ụtụtụ nawo ejenje achịkwa afụta na-efenje nawo ejenje anya ụtụtụ nawo ejenje achịkwa afụta na-efenje nawo ejenje asikwa mi bede mali emego kale makumu na tamuta de obodo nyodo ya dele ma anade ma danu lo dolo ko delu wewe denu anya utuwe Izuaba mụ na ya mboso wee luo na ama ọsị ka ya si ezi nnọdụ ka ọ chọkwuo ya na-atazi kosizi ezi ọwa nnata iburu ọkụ ọ na-alụ m ọkụ mgbe na nụ na avụrụ ike dị n'obi na avụrụ ọkụ ngwa budo ọkụ ka anyị bara nne unu avụla onye utufuruku unu avụla onye o rekọla ọdị ebube n'anya ka ọnwa ibe mele nwa m mkpọ gị ntụ n'isi Adakụ nne nata bịa kpọọ m ndị dị ka isi na ọnya meli ya eme ndị meli ọrụgo ịhụta dị onye bụtara okwu niile kedu na ụdị
Hai. Gui ibo no me na koso onu. Akpali na bi gafia. Ha? Ya pusa wetem n'ezi. Eh? Nwata nwaanyị cheli n'ezi. Nne o kan si elu n'obi mana. Ndo. Hai. Ụmụ nwoke ndị nwe mụ na ba nụrụ ọgụ. Ava gwara m sị na onye abịa m ugwu ịkparị wee zite ebe a. Inuwe. Awa. Nya na ịmanwe onye avụ nụnụ. Na amara m nke bụ nke amara m onye bụ onye ọ na-ekote okwu akpali onye kọlọ n'ọgụ. Awa. Inuwe. Ọfụ nwa bụ ọkwa n'ọgala. Ọwụpụ ọkwa n'ime avọ. Ọwụpụ ọkwa n'ime avọ. Ife meni ebe na mma Ugoye. Bakali arụ ma donye ezigbo aka na ntị. N'ọnụ mechie bakali arụ ma donye ezigbo na ntị. Dọ nne dị. Nne ka ị na-adọli ya na ntị. Na-akpụ ya aka na ntị. Nne m ụta dịrị. Hai. Ndo. Ụta dịrị nne. Ana ngwa ya agwa na nwa abụrụ mmadụ. Unu bulubute nwere agwa nwa na-asụrụ. Wakọlọ ọdụ n'ụlọ ọgụ sịrị ọsọrọ na onye asị na onye asị ya. Kita ini kau boleh, enak kau malah handel. Oh bukan nipu, asal nipu macam ni, orang nipu tu orang ngokos sebenarnya. Kalau mau yang aku kayak boleh, mau boleh bus. Hai, ingonian. Ndo. Tadeli. Ndo. Nwa m. Ife nwe dị nwe iji wee gwa nne ya okwu na ọ sọrọ m. Na-emeri ya eme. Onye nwa bụ nne ya. Anwakwana ya nwa ọzọ. Ịnụla ovu a m kwuru. Nne gbalụ. Anụ nwa m. Obi adọ m marụ na abụọ. Nyavudebe ya onna. Nwa m. Nyavudebe ya no. Nai. Awola. Tomola dead. Ilare kwa. Ilare kwa. Well, leaving sekam mpasa gị. Kedu ife dị ebe ahụ? Ife enwe Ugoye na-aga na-eso nwaanyị nwoke bụ Ikedi n'obi n'ike ka ijiji. Nya kwụsịkwana ya. Maka nne. Maka na ọ dịrọ mma. Nwaanyị. Ife dị m mkpa bụ ka Ugoye na nwaanyị nwoke bụ Ikedi n'obi bịakọta ọnụ dịka di na nwunye malụ onwere ụzọ onwe nkwulu ka onwe karị bụ anwe bịakọta ọnụ bụ nya bụ ife kacha mma. Nna ya ọ bụrụkwa n'eziokwu. O dokwele gị anya na-egbuche Ikedi n'obi nyaahụ. Ugoye na-eme wakala ka anụ bụ na-asa. Ndị ọkpalele wee jide Ikedi n'obi wee sie enyi wee suonye suche enyi beba sulie nwa m na-ama jijiji. Fe egbuche ọlụ m nwa m amụtala m nwoke n'one. Nwaanyị, ị maara ife bụ mkpa m? Ife bụ mkpa m bụ ka amụtala m ụmụ. Ị chọrọ ka obi anyị nwachiri ọja adịghị mma. A ma ekwu na mkpa m bụ ka amụtala m ụmụ. Ị na-akọ ebe enwe ị na-akọ. Ife ọbụla m maara mmemme ka Ikedi n'obi na Ugoye wee bịakọ ọnụ mere ka di na nwunye mmemme ya. Ife ọbụla m maara mmemme ka Ugoye kwụsịala amụ ọ na-ayị ka ọ rapụkwa Ikedi n'obi aka kaba ihe egbunala m nwa m mmemmekwu ya wee gbochie ya. Nwaanyị, ị na-atụ m n'aka ọ n'aka ka mụ na gị na-atụzi n'ụlọ ọnwa. Ezigbo di m, ana m atụrụkwana gị n'aka. Ọ bụrụkwa nna m na-atụ gị n'aka. Ọkwana maka na nwaanyị amụlụ nwa
ma ala abụvụ ọ gabigele na anaghị eme nwaanyị cheta ive mgbu na alele na ive mmesi ka emelie mgbe ọ na-achọ ọmụ nwa anaghị ive deba nga n'ụdị enwe ichetie ọ na-agbawa obi ive deba nga n'ụdị enwe ichetie alele ejugo obi amụrụkwana mụri nne nwunye m aghọtala gị mana ive m na-agwa gị bụ eji n'ụdị ive enwe ji dị gị na mmụọ ihe aghọtarozi na-avụta ive m na-avụ mkpa m niile bụ ka ike dị n'obi na nwunye bịakọ ọnụ ka dị na nwunye obu bụkwa n'okwu na ya bụ na etela ụgbọ etela ogili emecha ive niile enweji adịkwanụ mma ị na-anya nwunye m njejekene ka ikutelu mmiri ka m gbụcha ọnụ ibutezie m ya bụ nri m ka m gbazin chi ụtụtụ agbarịwakwanụ jee ka ibute m nri ka nri ya na ike agwụ ọkpanụ m ma agụụ na-agụkwu m anyị akpanụ mma ka achọduo niile mmadụ emekọta daa n'ọwa ine o nwere iji mekọnatala anya ị ga-eji ijide ụmụ anyị dịka nri akwụkwọ m ezi dị mma ka owu ite onye ka o jiri osara anyị bịara nọ ha amara m ebuzi na olu kere olu na erite anyị eri ụtụtụ abụ tupu anyị pụtara kọrọ m ejizie ọ ya akakwanụ mma na anyị bịara n'echi na anyị ata n'azụ n'ọrụ ịgwago eziokwu dị agụ na-agụ m ebe a na-akpụ ya bụ oti nwata n'anya nne ilegburu nwanne m okwu gị adị mma mana o nwetara mgbọrọ ọ bụsị uche mma m si ka anyị jisi ike lụcha anya bụ lụta na ịma na ọlụ anyị nwere ịlụ ori nne echi ajibezi ebe ọzọ nye na anọ ọzọ ibe mere bara mere ha njepụta nya bụ nri amaghị eme na ezi dị mma akụrụ oke n'ọnwa jikọ mmadụ aja rapụ anya na nwa gị nsogbu ka nje ebute ugo nwanne m ịma na ezitela aka ị ka natala anata nsogbu adịrọ mma ejenwu ka nje ịma na ụlọ alụwa ọlụ rinne ka nje bute nke ụlọ na-azọzi ya azọ onye ya eje mba nwa ugo isi ka ije amakwala gị ịga obere isi bekere ka nkịta jekwa ọsịsọ ka mbụ gị kata akata na-ekwe na mbụsara gị asọ n'ala ọ bụla ị natara eso emeka na ya ebụrụ mkpana mmeji wetigbu gị ihe ka mma ị na-emekwa ọ ya mekekwa nke anyị na-akụkọ ire ịgwago eziokwu ọ bụla nna m achọkwa ka ọ kịa ya mbaji ya dị mma n'ọ anaghị m eme ihe dị egwu mbobike ọ na-eme nri chakana lo chalo kakana turu gị nwere kwanụ ma ọmala ọmala anya gwuo mgbu ba elotere kwanụ ma chale bịa kana iwu gị nwere ọ dịba ma ọmala ọmala ọ dị ka ya gwuo mgbu na ọ na-emechitere ngwa na-eche na ka nje
bịa na-emechetawa m nwada dị mma ọkwa gị bụ nwada nzulu ahụ mụ nọkwu nwoke ike dị n'obi ọ bụrụ gị ọ gịnị anya m nwa ọ dị mma kedu maka ike dị n'obi ọ dị nnọọ mma arụ adịkwa ya gịnị abụ nwanne anyị bụ enyi ka nwanne ewa nsogbu adịghị nwanne ka njem ọ dị m nsogbu adịrọ ngwanụ ka ọ dị o amarakwana m gị ka mma na-ajụ apụtara m ka m bịa mmalị ibe mmeli na ibutere nri ya ka njipụta mbụ gị na nwoke tọgbọ ka ozu kedu ibe nna ya na-ewezigbo n'iwe ọkwa nkwado ka nna kwado ka mbute nri ya bụ wee na-esuzi ose amarọzi m ihe ọzọ meziri m ngwa kelebe chigoro n'oge adị n'ọkụ mma gwọrọ mmadụ nwụrụ onye mma nsogbu adịrị mma gwọrọ mmadụ mana ibe nchọla ka ngwa dị ebu ka ị kpatali nne alụ onwe ọmalịpụ esi wee nyere gị aka achọrọ m ka m jiri aka m mara ibe na-eme m tupu ngwa mmadụ biko kwe m ọkwa na ịma ngwa mmadụ nsogbu adịrị mana ọ bụrụ si uche ịgwata nne ibe nwe na-eme gị ka o nyere gị aka ibe nwa bụrụkwa n'ibe mkpali amụ ọ bụrụ kịta ka m tielu gị ndị ka ibu jee liva biko etiela chelụ ka m jiri aka m jee Ugoye kwocha ntị gị anụrụ m ka nne dị gị ego igbe na-akpali nna anyị na nwere ibe ya eme ka ete ka nya nọdụ dị ndụ bụ ka iso ike dị n'obi je ebe ọbụla na onye mere n'anya ọ na-ekwu ya na-adụ isi na-anwụ ihe dị na ya na-esu aka n'ala na ka nsị ka mgba gị ndị melibe abụ ejibe n'azụ gị kwa odilokwu ahụ ma ọ bịa n'iru gị ọ debe gị arụ na nya bụ ezigbo nne dị ma ọ bụrụ nya bụ ibe na-etinye akpa nsịsa n'etiti nke m ike dị n'obu nya bụ na ị nwere ezumike eri ahụ ma ọ bịa omeli gị ewere nwunye nwa mụọ nwancha bụ ntụ ebe ya ike agụgụ m ka ibe mmemme ezikịta ka aka m mejiwe na-esu ya ịma ibe melie maka na mgbe abụọ kpalụ nna anyị alụ ahụ na nna anyị ekwetakwa na alụ ya ahụ na ọ na-eme ọlụ o yi ekwebe nke o ji bụrụ nwaanyị ọ na-ekwu ọ na-arịa gịrịbọm mana ovive na-eme ka mkpalị gị bụ neka iwe ebela ajọ ike n'ume ime ebe niile ihe eme ka ọ bụrụ na ịdọ ọrụ ike dị n'obodo ya n'ime onwe gị ikwere aka ọ bụla ya ka ị ya akwụkwọ nya bụ aya ị na-ebe anya bụ na o nwere ndị mụlulu na ụlọulu nwebịalị mbụ agada gbachiri ụzọ dịka ovu bịa Italia debe chatacha anya gị na ọ dị mkpa ka ị bụrụ ịbụrụ nke bụ sọ mma ịchata anya gị onye bịara akwa na iweli edebedebeli ebe ọnọdụ ya kwesịrị nnọ ka ị nwụọ mmiri tọgbu iko na obe dị gị ka ị nọ ọ bụghị na anụ ya nne deje alụ ekpa m nkịta ka mmeji na-emezi ife ọ bụla isi m mee ka m eme ka ọ gụjizi m anya kedu ife ọ bụ agwa ebe onwe gị du nne deje na mụ na ya mara m nwere gị ka nwa m daalụ nne ezigbo nwa ewere gị ka nwa m n'ụwa ka m ji akpalị gị achọrọ m ka ibe mee gị na ọmụba anya gị n'ụlọ ọnwa ọkwa na isi n'ebe ndị be nwa avọ mụba anya gị ịnụwa nne deje buru ụzọ gaba achọrọ m ka bava anyị ka mana nwere ebe anyị na-akpa ịnụwa nne deje daalụ ozu mma eme gị ibe n'ụlọ ọnwa mma ikpu gị ụdị na-eji atụvete a na-atụvete akwụkwọ ka m meji na-atụvete gị
Televizyon chapụ gị ọnụ. Anụmanụ. Anya woto tekirego igbo niile ji bụrụ igbo mmanwụ. Anya woto tekirego igbo anyị ji bụrụ igbo ibe mere igbo na nche ka mmebe. Mmanwụ ejenje achị wafụta na-efenje. Mmanwụ ejenje aja. Mmanwụ ejenje Adami beja matuma bia bia. Oyina mambala ijere anya ututu. Oyina mambala. Onkele visite de nulo oyina mambala ijere anya. Abana bezu no mambala bia nulo numu. Olo kone luwe. Oyina mambala. Tutu zakulere kana tutu. Alu bebe nulo mani goboko oko lengo ibena no sema abemele mwero kebo alu si wali ngene de nulo nulo ekwanta mani abaina no mo abadu bia nulo nulo ko ni lo kalu si wali oju gbagba zemo ya bia nulo mani gomo na yi wele mwe ibo ma bala di ebu ko bagoto anya mutu ya nulo ko